Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite nwa Adama anyị na-akpụ alụ. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụtụtụ tata bụ Orie, a sị nke Orie taa mara anyị mma, na-agbakwu ndị nsọ niile, ndị mgbe Orie niile ụnụrụ ịwara anyị ayịyọ. N'ụbọchị tata ejego Orie na tempụl jee gọọ ọfọ n'isi ndị enyi m niile na n'ihe na n'isi ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche na Ugochi tubelu na tempụl. Agụkwazịrị m ọfọ n'isi ndị niile na-aga ọfọ for 21 days kwuru ka a na-agọ. Gọkwazi ọfọ, nnukwu ọfọ n'isi ndị niile na-ahụ ha na-elecha ihe onyonyo anyị, ha tụsara ya ndị ọzọ. A sị m ihe ọma mere m mere onye ọzọ, maka na nke mere ofu onye ama ezu. Ana m aga ọfọ n'isi gị onye na-enere onyonyo a, sị na ị ga-apụta ihe, sị na ihe ahụ na-eme gị ihe mgbu, na-emeghị adịghị ka ibe, maka na adịghị ka ibe na-agụ akwa na ọ ga-ebe, si na iyi locate ya favor na open doors ya bụ nke gị, na ịkụ ọta na ọ ga-akwụsị n'ebe ị nọ, na onye anwa jighị ụgwọ na ọ ga-akwụ ụgwọ, na mba ahụ ị na-agba na ị ga-enwe mbuli elu. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọdịnala ya pụoro anyị ome. A sị m onye chụwara anyị daa ya daa, onye chụwa anyị ya daa, onye fụrụ anyị lụta nwunye nwụrụ anwụ n'ọzọ ya nwụ, onye checha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya, maka na azụ bụrụ onwe etu n'ime ọnụ aga iyi, onye ka ọ ya ajụ ihe mere ndụ ya. Ana m aga ọfọ ọma n'isi ndị mmadụ, ndị obiọma, ndị na-echere mmadụ ibe ha ezigbo echiche, na-aga ọfọ sị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ, na-aga ọfọ sị ihe anyị eri bịa, ihe eri ya bịakwana, na-aga ọfọ sị na anyị ga-asụ ka afịa na ya ma ana ka afịa. A sịrị m na-aga ọfọkwazi si ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama, na osisi fụrụ ibie na-atụ nkwe na ufere ya amapụ ya ọnụ. Onye m gọrọ n'ọfọ onye na-aga ọfọ sị na akakaka anyị ama anyị, jijiji anyị ama anyị, na anyị ga-ejere obodo na ara obodo. A sị m ebe bere ugobelu nke si ibi ebere ya gosi ebe ọ ya ebe, ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m kwukwa ya oyi m kwuru. Ise. N'ụbọchị taa, isiokwu nke ụbọchị taa bụ Signs of Onye mmiri, onye agwụ ya na onye akpọrọ ọrụ. N'ụbọchị taa mma akọwalụ gị ihe niile ị kwesịrị ịma, ife ga-abụ ọ bụrụ na ọ na-eme na ndụ gị, ị marụ niile dịrị ka ị gbaa afa miri emi, malụ ebe ya bụ ihe si eme. Echefukwana ị na-agba afa miri emi, maka na afa bụ spiritual lab. Na you do well. Echefukwana ị na-agba afa miri emi, maka na ị mara ihe dị n'ụzọ gị, iwe mmadụ ka ị ga-esi merụ ihe dị n'ụzọ gị. Ndị ị ga-ayọ biko ịyọ biko, ndị ị ga-awapụrụ ọjị wapụrụ ọjị, ndị ị ga-apọlụ libeshọn kpọrọ ha libeshọn, ndị ị ga-eze iwe ezi iwe, ndị ị ga-achụrụ àjà ime ịchụọrọ ha ime. Ịghọtara ya? Ọ ihe ndị a ka ị kwesịrị ịma. N'ụbọchị taa, ihe m na-achọ ịkọwago onye na-ọma na-ege ntị bụ na omenala Igbo abụrụkwa majiki. Ịghọtara ya? Akọwara m ndị mmadụ na omenala Igbo wu the way of life of a people. Na-agwa ndị mmadụ na-eji onwe m wee na-ama atụ. Today I'm a happy man. When I started life, I started in a big way. Mana maka ihe na-akpọrọ m ọrụ, ndị mụ na ha so, they actually blessed me. Because since I started life, there is no way onwe bụrụ oge m nọ na the lowest cadre
Even mgbe nọ n'ụka ọbịa adị m eme ọfụma mana eziokwu na o nwere ike ma enwetachara exactly ihe m chọrọ, but o nwere mgbe m nọ na lowest kada nke na ụdị na aghasị na onye awa onye a na-agha akpọ ogbenye. I was doing well till mgbe ihe mgbu m bidoro. Akwụwara m na mgbe ụfọdụ ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ enwere ike ịpịa ọha azụ dị iche iche ka ị wee gaa n'ihu ọrụ gị, maka na o nwere ndị ị ga-ekwubiri okwu. Ị ghọtara ya? Agwara m gị ihe eji apịawa onye akpọrọ ọrụ azụ bụ na o nwere ndị ọ bụ na onye a ka ekwubiri gị okwu, and o nwere ike mgbe ị na-ejegharị na-ebe arịrị ọ bụrụ na ijetabụrụ n'aka onye bụ onye ga-ekwubiri gị okwu. O nwere onye akpọrọ ọrụ dị useless. Ị ghọtara ya? O nwere onye akpọrọ ọrụ dị useless. Ihe ọmụmatụ, ị nwere ike nwee problem, mmadụ na-nwee problem jee na nke ofu onye akpọrọ ọrụ, weda ma ọ bụ dibịa ma ọ na-arụ n'ụdị ụka ka o kwubiere ha okwu. O nwere ike okwubicha okwu ofu onye enweta ihe ọ na-achọ almost ozugbo, onye nke ọzọ nwere ike ma ya enwetara chacha. Onye nke anyị enwetara should not lose hope. Keep on searching, keep us going, keep on going. Otu mgbe ije tere aka onye ga-abụ okwubiere gị okwu chere mma dị na ndụ gị. Mana ihe na-eme ụfọdụ ndị mmadụ ji agagharị too long bụ before ha eje ta nwee ike years ọ ka na-agagharị na-ewesti oge and resources. Ihe ka ọsọrọ ya bụ na onye ahụ emedoro ihe dị n'ụzọ ya ka e wee nwee ike lead to the right person. Look at me when I started. Mgbe hapụrụ ụka ọbịa wee banye n'ọdịnala, I never made any mistake. I was always led to the right person. You know why? Mgbe m bidoro ịgba aka n'ọdịnala, ebu m ụzọ mee ihe kwesịrị na m ga-eme bụ ịkpọtụ chi m, enye chi m nri. Onye abụ ihe mbụ na mbụ chi bụ ụzọ. Onye abata n'Ugochi toward na temple, anyị nwere ike ịrụrụ ọrụ ọbụla na-ebu ụzọ fidie chi gị, maka na chi bụ ụzọ, chi ji oke, chi nwe ndụ. Ndị Igbo tụrụ inu si na onye bụrụ chi ụzọ ọgbagbuo onwe ya n'ọsọ. Ndị Igbo tụkwazịrị inu si na ọ bụrụ na chi onye adịghị n'izu n'isi na-acha ya awọ, meaning whatever challenges you are facing through, if your chi did not conquer, if your chi did not abandon you, if your chi did not say this my son is not ọnwa nara akụ nna ya n'iyi, ọ bụrụ nwa nlube isi, therefore he or she will now allow the forces of nature to deal with you. That's why you are suffering. O nwere ndị ahụ ịgba afa ya fọ na chi ha na-ezo ezo. O nwere ndị ya abụ ịgba afa ya fọ na chi ha na chi ha akwụghị. Therefore ị ga na-enwe challenges. So n'ihe onye ọbụla na-arụrụ ọrụ ọbụla ebughị ụzọ kpọtuo chi gị adịghị emerụ gị ọgọ. Ghọtara ya? So mgbe m batara n'ọdịnala, abatara m n'ọdịnala ozugbo bụrụ dibịa. Yes, mgbe m bịa hụ ihe mgbu mgbe o bido jụba ese ka mmadụ ihe na-emenụ. Jụba ese gịnị na-eme? Ọ bụrụ na ihe na-emenụ maka na akpọrọ m ọkụkọ okpoko kembụ ka ebu ahụ because of na ngwurube nna m ngwuru ebe emebiri ọfọ na nnukwu nna m onye nọrọ m ụwa o nnukwu dibịa. O wee were ọfọ wee nye nna m n'aka, nna m wetufuo ya bụ ọfọ. Ọfọ a bụ ihe mbụ na mbụ ụbọchị akpọtụrụ chi m ka m nwachiri ọfọ my ancestors. Ghọtara ya? Nwachuo nnukwu oke ọfọ m ji arụ ọrụ taa ka m wachi nyawa ọfọ. Since ya ejezie n'afọ ada ọfọ ada apụtazi. Ghọtara ya? Mbido na-enye chi m nri kwa ọnwa mbido dọọ na ngwuru, bido na-emezu ihe niile one after the other for months. While I was doing everything one after the other, I now saw that things started changing. Mpịawa azụ kwụsị. Gradually. Mmecha ihe dị n'ụzọ m, ihe ndị a gwara m ma emesie.
chụọ aja dị iche iche wee gwa ndị mụ na ha so na ụnụ ga-agọzi m. Ndị mmiri pụta nke ha sị m ji eme ihe dị n'ụzọ m na ha ga-agọzi, na ha ga-ebu n'ime elu, na ha ga-eme ka nde ude ma mụ ji elu ọrụ dị n'ụzọ m. Mana bikos na-akpọtugo m chi m bifo ọbụla m ma eje na be dibịa ajụọ m ajụjụ wụọ ọjị gọọrụ chi m si ya chi m biko lead m to the right person ga-ekwubiri m okwu ka m wee chi dị mma. Lead m to the right person ga-arụrụ m ọrụ. Nwachalụ chi m ọjị ụbọchị ahụ m ma ejekwa n'afa sị m chi m ya so m ka anyị jee n'afa na lụọ mara ihe ọbụla onye dị etu a m na-eje na nke m chọrọ ka ọ gbara m afa, lekwa onye dị etu a m chọrọ ka ọ rụọ ọrụ m ọnya mee ka arụcha ọrụ a ka ọ gazie. Ya nke kpatara na m nwa na onwe m asị mmi alụrụ m ọrụ mmiri only once ya ọ gazie. Ya mana onwe ndị ya asị na ha alụghị ọrụ mmiri 2 or 3 times 4 times no, because a carry no chi along and you were allowed to be misled. You were allowed to go to the person but the wrong person. Abro onye ga-guide you properly. Our dual forces said, my people are suffering because of your ignorance. So maybe why you are wasting your resources is because you are ignorant. Ụfọdụ ejekwa je mee mistake. Akụwagoro gị nye principle ọ bụrụ na iwu my follower jee cheke my video kwesịrị ka ị na-eme mistake. Well, ọrụ mmiri once oga because I was led by my chi and the only ihe ọbụla m na-eme na ndụ a ma ada ebuchi m ụzọ. Nke bụ eji m obi niile wee nabata n'ọdịnala ka m kọwalụ ihe mere na ụfọdụ n'ime ụlọ ihe gbasara ụlọ adị aga despite na ịbatago mere ihe dị n'ọdịnala. Nke ọzọ ụfọdụ n'ime ụlọ ji obi aghụghọ, ụfọdụ n'ime ụlọ emegibere up mind ha na ha chọrọ ije ọdịnala. Ụfọdụ ka na-agba ụkwụ ebe a na-agba ụkwụ ebe a isi na ichigatago n'ọdịnala ichigatarụ n'obi gị niile ka ọ na-agba onye nụrụ ọrụ rụcharụ ọrụ chụọrụ ha aja chidi mmadụ iweru ji na ọkụkọ jee n'ụlọ ụka jee nye ekele. Onye ka ị na-aghọrịzi? Ịmụrụ na ekele nwaanyị na-agwa akịrị ike adị agwụta ọzọ. Ị na-agba ụkwụ na-abụ onye ka ị na-aghọrị? Nwoke ị na-aghọrị. Ị nwere ike ije na be dibịa ọ rụchalụ gị ọrụ enwee chiri mma n'ebe ị nọ. Instead of isi oke dibịa ngwa nka ka ị wee gbuoro agwụ anụ ka ị wee mee nka ịgbaje n'ụlọ ụka jee si nke ara ha bụ ohu mebi ka e wee mee night ma ọ ka e wee mee nke ma ọ were recognize ya gị ichefuzie onye ahụ kwubiri okwu. It's wrong. Chefuzie ethics of powers anwa ndị iche na ikwubiri mmadụ okwu dị izi ịmara na onye na-arụrụ ọrụ na-ekwubiri okwu na-echukwa agwụ ya. Then ka m batazie ihe maka ndị wee maka ịbịa n'ụbọchị taa. Ihe ị ga-eji wee mara ị nwere ọkpụkpọ oku ma ọ n'ịbụ onye mmiri ma ọ bụ na agwụ na-enye gị nsogbu mgbe ọ ga-abụ na ị na-azụ ahịa ị nwere ngwa ahịa ha chọrọ mana ngwa ahịa ga-adị aga ahịa ndị mmadụ agafe shọpụ baa na shọpụ onye ọzọ. Ibegoro ego ndị mmadụ hapụkwa ma shọpụ jee na be onye ọzọ. Ị nwere ike ịkpọsa ahịa ndị mmadụ agha ka bigoro aka ọsọm ahịa batara nke bịagoro ahịa kama ọ bụrụzie n'ebe ọ ga-abịa gbata ọsọ ahịa na nke gị wee gbaa azama iberi ya ego. Ị nwere ike ịkpọsa ahịa imeela ele ụgwọ ụlọ ga-eme espai ya gwụ ụgwọ ụlọ ụgwọ shọpụ ga-eme espai na-achụgharị gị. Ọ bụrụ na o nwere ka unu si wee jee ije gụ mmanya enwe okwu ka apụta na ya gịwa bụ onye ya ebuni ya. Okwu na ụka na-asị na ibe ahịa na-agba ọkụ shọpụ ya eso na ndị ya agba ọkụ asị na na-eje ise ndịrị mmadụ ego ka o jiere gị ahịa bata mee wee bili ịpụta akọ akụkọ ngwa ahịa ahụ asị na ego ofuru maọbụ na ngwa ahịa ofuru. Anwụ na-adị mmadụ 10 wee nwee ngwa ahịa na nke ahụ nke adị ọnwụ na mmadụ na-ahụ ka ngwa ahịa furu nke gị usoro ya ifuru uke. Ị bụrụ onye na-azụ ahịa ịgwa ahịa m na shọpụ na-eme espai. Ị bụrụ onye na-azụ ahịa ilechaa ngwa ahịa aka ụkọ inye mmadụ ego orie
ka onye agwa ụgwọ ji gị onye agha ya akwụ gị. Ọ bụrụ na ihe ọbụla ị na-eme enwee na-anọkọta ofu nsogbu apụta, anyị na ahụ nwara nwunye gị ma ọ na-ahụ nwara nwa gị ma ọ na-ahụ nwara gụọ na onwe gị, onwe ihe mmelụ ahụ dapụtaranụ, ị mara na iso na ndị enwe mmelụ ahụ. Ebe ndị ọzọ jere na fri ije ebe anwa ikote okwu, ọ bụrụ na ikotọrọ okwu ọgọdọgọ ekotara gị ma ọ bụ onye gị na-ebi ekotara gị, ọ uke. Ị nwere ike ịbụ nwaanyị imechi ihe niile ị kwesịrị ime, nwoke a gwara nkwara ọya anụghị o disappoint ya gị, instead o je nụrụ onye ka mma. Ndị mmadụ kwecha ahụ nkwa ego olu ka ha mejupụta ya aka akụkọ abata n'ime ya. Ife ọma na-eme ndị a success syndrome, ọ dị ka asị ijegoro ebe ọhụrụ ji asị na ihe ọma nọ n'ụzọ gị, ije n'ụlọ ebere asị na ihe ọma na-asị imere gị 3 months 6 months 1 year 2 years ihe ọma nwee fọrọ anya. Ị ghọtara ya? Gị na mmadụ mekọ ihe asịrị apụta na ya, gị na mmadụ mekọ ihe ọ bụrụ ihe ya apụta ego ọ ya apụta, akwụcha ndị ọzọ ụgwọ na mbọ ha gbara na anya abalị ha mụrụ, anyị akwụghị ụgwọ. Ịrụcha ka elefantị irie ka ọkụkọ. Ọ bụrụ na ịbụ onye na-azụ ahịa, imecha ihe niile ị ga-eme, ị bụrụ onye ọrụ oyibo, ị na-arụ ọrụ kwesịrị ka enye promotion, anyị enye promotion kama enye ndị ka mma ya subordinate enye ha promotion ahapụghị. Negative energy, ụchụ mmadụ agha emelụghị ọgọ, onye imere ọ ga-eme owere ihe ọjọọ kwụọ ụgwọ. Name all the negative things, name all the negative things, they will keep on happening n'ebe ị nọ. Negative things, they will keep on happening n'ebe ị nọ. Ndị mmiri ị nwere ike nọrọkwa asị na ndị mmiri na-edistọp gị. Ụchụ ị ma na-enweta mgbe ụfọdụ ị nwere ike ị na-enwe sayensị gosiri na ndị mmiri na-emebiri gị ihe. Ị nwere ike na-afụ onwe gị na mmiri, ma oge ọnwa ị na-arụta nlọ ife onwe gị na mmiri, ma ọ bụ ị na-afụ nkịta na nlọ, ma ọ bụ na-afụ agwọ na nlọ, ma ọ bụ eke na nlọ, ma ọ bụ sometimes ị na-afụta onwe gị ka ị na-efe efe, ma ọ bụ ị na-afụta onwe gị ka ị na-eme some astral travels. Nwee ike ị na-afụta onwe gị na sometimes ịfụ onwe gị na a kind of an astral travel dịka asị nọ na one beautiful environment. Ma ụfọdụ mmụọ na-achụghị ọsọ na nlọ. Ị nwere ike ị bụrụ onye agwụ, ọ bụrụ na ihe ọbụla itiri aka n'ime nke ndị ọzọ gacha nke ya aga, enwee mpịawa azụ anyị enwe n'ụbọchị nke gị nwaanyị aka njọ. Ọ bụrụ na gị na ndị mmadụ na moto ka enwee ihe mmerụ ahụ, ndị ọzọ ahụ dịcha ha mma, gị nwawa onye enwe mmerụ ahụ. Ọgwụkwa nna gị nwa na onwe gị na ihe ọbụla itiri aka mkpọchigị azụ, nnachighị azụ, ịgbacha ka nwoke ibie ka nwaanyị. Ị na-agbarụ mgbanụ bọyị, ị na-agbabọ n'ebe ị na-agbabọ ya nwere ike anọkọta achọba ego achọba, emekọta achọba ego achọba, ego dị na ya kọstọdi, ma ọ ịnọkọta idebe ego ịpụta isi na ị na-achọzi ego idebere achọba. Nsogbu nwere ike bụrụ na famili ya wepụta etu a, nwoke ọbụla gị na-emekọrọ ihe esemokwu adị, ọnọgọta onye akpọghasị. Nwere ike bụrụ nwaanyị anọgọta di akpọghasị for no just reason. Ị nwere ike ịbụrụ nwoke ịnọgọta nwunye gị akpọghasị for no just reason. N'ebe ọbụla gị na ndị mmadụ na-emekọ ihe, ndị mmadụ a na-akpọghasị, ndị mmadụ a na-akpọghasị. Ime n'elu ime emeta mma, ime n'ala ime emeta mma. Ị nwere ike bụrụ onye bụ na ọ na-atụrụ ime, ọ tụrụ ime ọpụọ. Asọkwa nnọọ ngwa nke bụ medical condition can cause it, mana o nwere nke bụ na mmụọ tinyere aka na ya.
nwee nke na-agba mmụọ nwoke ọ nwụrụ mmụọ nwaanyị n'ọrụ, nwee nke ngwuru ọ ya apụta etu a dị ọkpara amụtara amụta, nke na-eso ya ekwere anụ nwaanyị, nke nụrụ anụ na-amụsọ nwaanyị nwaanyị. Ịmara na ngwuru na-achọ mgbocha. Mgbe ị na-afụ ihe mgbu ndị a dị iche iche na-eme, ihe mgbu ndị nke dị etu a dị iche iche na-eme, ịmụrụ na o nwere ihe butere ya. Enwere ike itinye moto n'ije nwee ngwaahịa wee bie, itinye ngwaahịa ma obiri moto pụrụ ụzọ nwụrụ ọkụ nke ngwaahịa dị n'ime ya. Ife niile gara emewe ihe ga-eme ka o du na vileji. Ma mgbe ụfọdụ ị nọrọkwa etu a ị na-afụta onwe gị ka ị nọ na vileji, ma ọ bịakwa ị na-afụta onwe gị ka ibi na ya old house whereby na ịgago na new house. Ị na-anọkọta afụta onwe gị ebe ibikwasị na better environment, na ise ị na-afụta onwe gị ebe ibi na mud house. Ọ bụrụ na ụmụ ihe ndị a na-agụsị na-eme n'ime ndụ gị, mmadụ kwesịrị agụ nkwa o disappoint ya. Onye ahụ wepụtara obi ya niile ka o kwee nkwa nwere ike okwecha agụ nkwa si ka o mee ya, ọ pụọ na ruo onwe problem na biznes ya, dị afọ ya emejupụtazi nkwa ahụ kwere gị. Ị mara na ihe so gị nwere ike ije mere onye chọrọ ka o nyere gị aka ka o nwee problem, ka aka ghara ịbịaziri. Ịmara ị bụrụ nwaanyị na-abụ ọ bụrụ na nwoke si na ọ ya anụ gị, ọ kacha ana ka mgbe ọ ya bịa na be ụnụ o nwebe ihe mgbu aja na biznes ya dachigara azụ, ma ọ nọọpụ n'ụzọ nwee ihe mberede okporo ụzọ. Ịmara na ihe a na-eme na nkịtị, ịgbazi na nkịtị mgbe ọ bụ na ihe na-eme n'ụzọ gị, ihe gbagwojuru anya bido ime n'ụzọ gị, ịgba na nkịtị. Esi na ya bụ coincident, agba mbụ ọtọ n'ogbe, agba abụ ọtọ n'ogbe, ọsọ ogbe ka a pịrị akụ. Mgbe ụfọdụ ị na-afụ those challenges of life na-eme, get up and do something. Enwere ike abịa na family anọkọta onye nke a ayawa ofu ahụ, amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ, mana the whole target bụ ọgwụ awụ the pillar nọ na house. Ihe ị ga-emezi bụ spending and this spending kata etu ahụ ego nwere etie tọtọ ego ga-agwụ. Maka na ọ bụrụ na mmadụ chọọ ịda, ọ dịghị anọkọta one day ego edisapia na bank. Kama mgbe expenses karịrị income, gradually the person is going down. Ịgba nkịtị. Ịmara na onye gba nkịtị chi ya agba nkịtị. Ịmara na ọ gbara nkịtị na o kwere ekwe. When you are seeing some certain challenges in life, wake up from your slumber and do the needful. Esekwana n'ije buo n'ebe nwa, ọ bụrụ na ihe kara ebe dị afọ na ịsọrọ ndago ya fet. N'esigo ọ bụzi ọnwụ ka ịnwụba, ịmara nke gị ka ndị ọdụ. Onye nkoropụ obi abụrụ an attribute to great and successful people. Great and successful people never give up. Agwara m gị, and ị bịara n'ebe nọ sị m na ego na ijiri ego. Ihe mmụọ na-eche gị dị honest. Today, Eze-Ana Ugochi tubelu, what I want, I get. What I want, since I started ọdịnala, ana m eme ihe whatever m chọrọ. I need to maybe show my investments. Yes, I need to maybe show what the ancestors have done for me. You understand? Man, I'm not what I have achieved. This year alone, I told me last year what I achieved last year. But this year alone, I'm on investments in Wegol. Started from properties, landlord properties, and now I think I see one. I'm building a new house for Eze-Ana Ugochi to build. It's a duplex. A parapet kind on here now. By 14th of this month, I set on the video, the update. But see how I call game make 2 months exactly earlier the foundation. But see a good foundation, the house. And I'm no go on December I year by the grace of my ezumezu
Ịghọtara ya? Adị m ekwuzi ihe ndị ọzọ niile mana ihe na-achịkwa, and the same thing will happen to you if you believe. But you have to be consistent, and the ọdịnala abụrụ magic. The problem ọtụtụ ndị mmadụ na-enwe bụ na ha na-abịa cheki na inye ha anachighị nri once ma ọ rụọ ọrụ dị n'ụzọ once, ọ bụrụ magic. Ọ bụrụ magic. In fact, ọrụ dị n'ụzọ gị na-alụ, you are not even doing them a favor. It's for your own good. Echefukwara na ihe mgbu ịnọ na taa is because of mistake or what, refusing to do what you're supposed to do 5, 10, 15, 20 years or even more ago. When you are born, for your childhood till now, ihe dị n'ụzọ gị dị eme over years. Your ancestors and the elders ụmụọsọ gị have been there helping you. Kedu ihe ị na-enye ha in return? Na inwe challenges maka na inyere chi gị nri, nye ndị ichie nri, dị afọ ịchọ ka ihe niile return automatically. Sometimes ị nwere ike na-achụ àjà mmụọ agbaghị nkịtị ka a marụgoro na obi gị imerụ mmekọpa isi n'obi gị emere nchegharị ma chigharịkwa to your root. Ihe chigharị and chigharịkwa. You must be convinced and reverse back to your root. During my own time, mgbe m kpọtụrụ chi m, akawara m ahụ na-enye chi m ihe every month ọnkwa m kwere onwe m. Na dibịa alụsị alụghị ọrụ ịfụwọrọ ipie immediately. Ịma ọ na ị ga na-echukwa chi gị. Ịma ọ na ị na onye nsị na-abanye ebu ụzọ. Na ịlụchara ọrụ mmụọ dị n'ụzọ gị does not mean na ị ga na-enye chi gị ihe. Nwee sị oke, ọ bụrụ na ị nwere ego iji eme blood sacrifice, igburu chi gị anụ ma ọ bụ ewu ma ọ bụ whatever, then set up an altar. Mmadụ na-abịa everyday na-atụ libation, na-agwafa na ị nwebere ego, na-apụ libation, na-apụ nzu, na-apụ edo. Those things are sacrifice, don't you know? Do you think that sacrifice is only when igburu ọkụkọ ma ọ bụ eburu? Those are blood sacrifice. Yes, ha nwere their own work. O nwere work of blood sacrifice. Nwekwa work of those other libation and the money rituals ha na-eme. So ndị gị na ha so mana n'imego blood sacrifice, mana na ị nwere ego to sustain it because you have to sustain the temple. Mana na ị nwere ego, now iwu na ị nwere ego, ọfọ kwuru ka a na-agụ for 21 days, ị na-agụ ya. Especially you maintain time. Very important, very crucial. You must maintain the time. Ọ bụrụ na o nwere time iji abịa agụ for all the very effective. It have worked for many and it will work for you. It have worked for me. It have worked for me. And it will work for you. Enwere m time m ji abịa eji ekwubi okwu na temple. O nwere ihe ọ bụla na-achọta na my house. Ma ọ na gị na mụ na gị nọ will never stop me from ije kụọ ya wọfọ. Enwere m time nwachi eje. Ịma ọrụ mgbe ụfọdụ etu a, mgbe ụfọdụ mmadụ wee kelụsị alụghị ọrụ. Ụfọdụ gị wee kelụsị ọrụ within 1 week, 2 weeks enwego testimonies. When they are solo, when ruo a month, when they are solo, most depends on the settlement, the entities of powers that entangle. Ịma ọnụ nwere ụfọdụ na-abalụsị ọrụ, ụfọdụ ụmụ mmụọ dị iche iche tinye n'aka na ya kesi a na-ewe iwe. Yes, aka na-ewe iwe na for negligence. Negligence. Some of them bụ ndị na-akpọrọ ọrụ na ị ga-arụ ọrụ mmụọ ị na-agba ọsọ. So those work ị ga-eche ka ọrụ dee ka ndị anyị na-ayọ ha na-plead with them, na-ayọ ha biko ha nwee obi ọma, ha obi ọmịiko. Ha na-ewegoro iwe na why you not do it at the right time. You have wasted so much time. Some people ị kwesịrị ikwubiri okwu ikwubiri ya. Agwụ gị lụrụ agwụ gị bụ the spirits, entities of power that follows the talent you have. You need to assemble them, to harmonize them. Give them direction. Gwa ha na ihe dị etu anyị ga na-enye ha biko ha asasinara gị ihe ma ha biko wetara gị ihe ọma dị iche iche bụ okenye. Ihe azụrụ ya. Ịbụ onye mmiri, ndị mmiri have link with water. Did you arrange ya agwụ ndị otu gị, ndị ezumezu ndị na-ege na ha so? I mere ihe ị kwesịrị ime, mee the needful.
imerie. Now ọgwụ imere at the right time, maybe imere at the wrong time, maybe imere late, they still angry with you. So you still need to show them actually that you have come back. Onye na-ekwubiri okwu ekwubichara okwu taa, tomorrow ije gbakasị na mbande. Ịma ọnụ ọgụ nwachi onwe gị. Yes, I need to be angry because ọ bụrụ okwu niile ka a na-amụrụ amụ. Mana ana m achịkwa na condition you are facing today, you are the cause. And you need to be consistent. Whenever you have seen yourself in a condition that you don't like, you must be angry with any condition you don't like that is happening in your life. You must be angry. And if you are angry with any condition you have found yourself, then you need to do the needful. Na dịba dụrụ ọrụ rụchalụ ọrụ, ọ bụrụ na ị nwetachabụrụ ihe exactly etu isi wee chọọ, keep on petitioning. Echefukwa na ịda atụrụ chi gị aja. Ọ bụrụ if you have the means, every month, that is what I'm doing. That is what I did. Until tomorrow, I'm doing it. O nwere every month ọbụla, emasị why also Eze-Ana Ugochi tubelu afọ. Ihe ọma na-emere m. Maka na every month ọbụla na my late father na mma agburu ya anụ. Nyọtara ya? Then ndị chi m megburu ya anụ, ezumezu ndị iche m megburu ha anụ. I don't want to talk about the entities of powers mmụọ na ha nọ na temple nji arụ ọrụ. Compulsory, monthly. Mana oke iwe kesị na eburu dibịa. You want to know a business person. Ịmụrụ na chi gị deserve na onye kene so na ekene ya n'ikwesị ide eburu chi gị every month. Mana o nwere ike inwere ego iji eje n'ụlọ ụka na-ese osi. Ndị ezumezu ụmụ mmụọ ndị be nna gị chukwago ha. Ichukwago ha etu o kwesịrị na ị ga-echukwa ha. Ichukwago ha ka ha kwutoro gị. Na dibịa lụrụ ọrụ does not mean na ihe mọrọ na ị ga na-ewe anọ igboro mmụọ anụ. Ọ bụrụ na igboro ọrụ mmụọ anụ, gụwa na ọfọ m kwuru ka a na-agọ. Ị ga-ajọ ọgaji ọchịcha. Ọ bụrụ na ị nwetabere ego ị ga-eji wee rụọ ọrụ dị n'ụzọ gị, ma ọ na-elugo ụfọdụ na ilubara ụfọdụ, ibido chụwa aja na-agọ for 21 days. Ị nwere ike inye mmadụ ya kwubiere okwu na rụọ ọrụ, mana ị nwere that strong conviction. Is it gonna let me try because iwe onye okwenta inye mmadụ ịdị convince onye dị etu arụ ọrụ believe na onye a ịlụ ya ya aga. Then from your own end na-ekwu okwu na back ya bụ ihe onye anwa ka o wee gazie. Mana ị nwee this lukewarm attitude n'ebe onye anwa nọ, ị believe na onye anwa kedu ka ọ ga-esi ka nkwubi okwu ga-esi ankọ n'ebe ị nọ. Ọnwụ na iwu onye alụrụ bụrụ ọlụgụ na ama dibịa ọnwụ na alụrụ ọrụ, echefukwara na ị ga na-achụrụ chi gị aja every month, very important. Ọ bụrụ na ị nwere ego eji achụrụ chi gị aja ihe mme, igotanụ hot gotanụ azụ na-edo iji apụ elevation kachiri mmadịrị gị. Ọ ihe ndị a ka ị kwesịrị ide eme. Ị na-eme at least to convince ya ezumezu truly n'ichi adago n'ọdịnala. N'ifụrụ ha n'anya na believe in them. Ibu onye agha alụrụ agwụ, ibu onye agwụ na-enye nsogbu. After ka arụchara agwụ, ịmụrụ na ị ga na-echukwa agwụ gị ka onye lụọ ha na-agwụ jedere las ya. That reminds me, onye nlụrụ agwụ, ndị onye nlụrụ agwụ maybe a year, 2 years. After 2 years, onye ọbụla nlụrụ agwụ ya dị na my temple. After 2 years, I cannot continue to accumulate those unattended agwụ. Agwara m ụnụ na ịchọ ịlụ agwụ nọ na be nna gị alụ agwụ, mana na enwere emergency agwụ dibịa nwere ike ịlụrụ gị debe na biya na-awọtara gị ya pending mgbe ị ga-enwe a good environment, maybe an obi nke gị, then you can take your own agwụ home. Mana dibịa nwere ike ịlụ nke ọ ga-agba alụcha ya o debe na be dibịa, ma ite agwụ gị, agwụ na-enwe ite ma ọ bụ ọkụ ebe ọ na-agba gị mmiri everyday, mee ka eshọ na mmiri ahụ atarọ. Ọ dibịa ga na-afụ na ọ na-agba gị mmiri na ya. Mana ọ bụrụ na ị rụrụ agwụ na be dibịa after a year, 2 years,
you are not attending to the agwụ, then there is no need. So ọ bụrụ na ịrụrụ agwụ na be m, ọ bụrụ na o ruo 2 years ị chụkwara ya bụ agwụ for one day, that agwụ will be on a stop. You know why? There is no need keeping your agwụ till after 1 year, 2 years. You nwere ụbọchị esi ka igboro agwụ anụ. Ịma ọnụ onye kene sọ na-ekene ya. Mụnwa na onwe mbụ dibịa na anọ ọnọdụ egboro agwụ m anụ. Ka agwụ wee na-apụ apụ, ka agwụ wee na-achụta ihe ọ na-eri. Ghọtara ya? So ịnọ ọnọ egboro agwụ anụ, ịnọ ọnọ gboro chi gị anụ, ịnọ ọnọ chukwa ihe dị n'ụzọ gị. Ọgwa dị na ị nwere ego, honestly na ị nwere ego, create time iji abịa agụ ọfụ, gwa ha na ị nwere. Ịma ajọ ọgaji ọchịcha ka ha mepere ụzọ, nke bụ eziokwu na ha fụ the honest in you and na ị nwere ego, ha they will give you. I'm a living witness. It happened to me. Today Eze-Ana Ugochi to what I want I get. Ihe ọnwụ na nyere aka ha na-emere m. Ihe ọnwụ na nchọrọ ka ha na-eme, ihe ọnwụ na ọtụ obi m ka na-eme. This year, agwa gị na this year, 3 things nwoke na-achọ na ndụ m gwara ha na this year na nchọrọ nke ọfụ. They gave it to me. Early this year, they gave me a car. This year, June this year, echiri m ọzọ, the highest ọzọ in Igbo land, ọzọ Eze-Ana. Ọzọ Eze-Ana abụrụ ọzọ kọbọ. Ọzọ a na-elele ana na Igbo. Ọ bụrụ na ịnụgo n'onwe ọzọ a na-elele ana. Ọ bụrụ ọzọ ofeke na-echi. Ịghọtara ya? Ọ nnukwu ọzọ, the highest ọzọ. Echiri m ya. Today, my new house is going on. Uno nke nna na be nna m, hụrụ nke ndụ na be nna m ebe m nwa ya ebi. It's an upstairs. I am a prophet now. And before December, I am a seeing there. Whatever I ask them, they give me. Because I remain royal and consistent, believing in the gods of the land, my ancestors. When time they are gods of the land. Only word and a mother. One obodo ahụ ịnọ. Poor libation, one obodo a na ọ ga-agọzi gị. One obodo a ya mere ka ihe ọma dị n'obodo a ruo gị aka. Ka ị weta ihe ọma dị n'obodo a were abịa nda gị. Bụrụ na ka ịkpọ gods of the land. Ịma na mmadụ a na-emewe ihe ụfọdụ n'ike aka ya. Ị nọrọ na-akọ ọta. Ịkọ ọta abụghị ihe asọlve ya problem. Ihe asọlve ya problem bụ n'ime the needful. Ka ọ ha mee ebe a. Inweta ọ dị na-enwedo signs ngụsịrị taa. Ị mara na ịda na ị nwere agwụ, ma na ndị mmiri na-edi stọpụ, ma ọ na ị nwere kọọ. Then ihe ị nidiri ime ịgbazi afa mi na-eme, mara nke wụ na-enye m nsogbu, jiri nwayọọ gradually na-eme ihe ha chọrọ honest. Onwe nke dibịa gbachara akwụkwọ gị ọrụ ị ga-alụ, ọ bụrụ na ị nwere ego nke ị nwere ọrụ gị, ọ bụrụ na ị nwere ego nke ị alụ were uwo nke ị nwere ego, gwazie ndị gị na ha so na ọ bụrụ na ha nye gị ego dị etu a na ị ga-emere gị ihe dị etu a. They will do it for you. They will do it for you. If you are honestly following them. Understand? That is one thing you know. That is what you know. Mana ọ bụrụ na ị nwere ego, gwa actually that mean ị nwere, then kọwa ọfọ, ụzọ ego ga-emeghere as long as you are very honest. And gị ma ọ ga-echefu na onye fụrụ ọdụ n'udu mmiri. Ihe ọma mewere gị, gwa ndị gị na ha so na ihe ọma na-eme. Show appreciation. Maka na-ekene nwaanyị na-agwa akịrị, ike adị agwọta ọzọ. Mmadụ ịgbachi na nkịtị, don't feel too relaxed when things are not moving. Bịa gụọ akwụkwọ Matthew 7:7 ọ sị chọọ ị ga-achọta, rịọ ị ga-arịọta, kụọ aka na a ga-emeghere gị ụzọ. If you fold your hands, anọ n'aka Chukwu, ị nọrọ n'aka Chukwu, ndị ya nọ n'ụkwụ ya nọrọ. Mana ihe na-achịkọwara gị ewe, you make an effort. Ọ na-eji sị chọọ ị ga-achọta, kụọ aka. If what you ask is what you will be given to you. Ihe ekwupi okwu, were ọnụ a kwuo na ihe chọọ. That's why you were mandated and asked to seek and speak by yourself. Agbachi na nkịtị. If things are not working for you and you feel too relaxed, everybody, even in spiritual realm, you will be abandoned. Mana ị gosi na look n'ọnọdụ ya na adọrọ mma, negotiate ya.
nye gị ọnọdụ suturu gị. Even in life, for as life no balance, how will you life balance for you when you feel too relaxed? You have not done the needful. Even when things are not going right for you, you have to change it. The power to change it is in your hands. But you must remain positive and do the needful. Onwe ajụjụ ị nwere n'ihe nkọwa taa, send them a message 0805 7837 672. Eze-Ana Ugochi tubelu bụ afa m. My mission is to help people live better life. Ọ bụrụ na iwe onye agbara ọrụ mana ịdịrịrị ịrụ ọrụ 100%, mana ị nwere onye mgbaziri ma onye nduziri, create time to visit Eze-Ana Ugochi tubelu na temple Oraifite. Aga m enyere gị aka. Daalụnụ. Bụ maka nụ che Igbo kwenu.